expanding evangelism? Yeah, thank you for that question. As an ordinary evangelist, which is my primary calling as a priest, and since in bidolo ihe gbasalo ordinary Igbo, I emego many efforts ịgbasa ozi a n'ụzọ dị iche iche. As you all know, we have Eziokwu TV, ngalaba na-afụ gbasalo inene ihe na onyonyo. Then anyị nwekwara another ngalaba nọkwa under propagation radio evangelism. Under radio evangelism, our mission is to cover all Igbo-speaking communities. Because ekwenyere m na onye ọdịnala nwere the capacity. 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. Mana only 30% ka ya spiritualist ga-emere gị. The only way your spiritualist ga-emere gị ihe niile bụ ọ bụrụ na ị nọ mba dị anya, like obodo oyibo, where environmental factor is not suitable for you to do some of those things yourself, or need very busy. In Nigeria, but need very busy, and then that one very busy can actually afford the services of a third party, maybe Dibia or a spiritualist. Now, my own side, I'm going to spend a huge amount of money every month. As we speak now, I cover go Mpaghara Abia State, cover Mpaghara Imo State, Cross River. Yeah, so Cross River, Abia State, Imo State, I did go covered. Now, in a radio station, I go to know my Flow FM. I want to achieve yes on Flow FM almost Tuesday by 8:30 p.m. Then Nanambra, I cover Ganambra, cover Delta, then cover some part of Kogi State. Yes. So, mana our vision, long vision, are able to cover kwa other remaining 2 states. Then I need Igbo. Nyabo, I solo cover Enugu State, Ebonyi State, and there's some part of Benue. Kairi show na cover all Igbo speaking states. Imana, for the name on Amano no for the Igbo eke na Benue State. For the name on Amakuno on the Igbo eke na Kogi. For the name on Amakuno on the Igbo, not in Delta State. The same thing with River State. So, my vision will fund. Did you have fun? I reach out to these people. Believe in me. One and go see testimonies in the mother na be and ye hamotara na nkuzini nenye na social media. Aya na yobundi ni nebu friends ya na ndi benefit golo na ozi mgbasa ozi a ka ha nwee ike partner with us. If na anyị nwere ike we reach out to some of these 3 states. I kwesịrị reach bụ Enugu Axis. Na Anambra anyị nwere ihe a na-akpọ Ijele FM dị na Oraifite. Number of number you want to 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Kachukwu kepụrụ ime ihe niile gọzie ndị niile ga-anụ onu a ma tinye ya n'ọrụ bido ugbu a ruo mgbe niile bi ebi ya gazie udo dịrị ọnụ.